nwoke niile geenụ m ntị. Ọ bụrụ na ịbụ nwoke na ị na-akwụrụ nwaanyị ụgwọ akwụkwọ, ya ọ bụrụ na ịbụ nwoke na ụmụ nwata nwaanyị na-azụ na skuul, ị na-azụ n'akwụkwọ with the hope na emesịa na ị anụ the girl, gee m ntị, this video is for you. Nwoke ọbụla na-azụ nwaanyị na skuul with the hope na emesịa na ọ ga-anụ ya mana o mere ego the girl, ọ dị iberibe. Asị m gịnị? Onye iberibe ka ọ bụ. Yes, I said it. Before ịzụ nwaanyị na skuul with the hope na ihe anụ ya na emesịa, kaba alụfụ n'imele ego ya, jee kwụọ ụgwọ isi ya ka ị mara onwunye gị ka ị na-azụ, ka ị hapụ ịkwọcha aka tere ọkụkọ akị n'ụwa kịta nọ n'ime ya adịghị emezikwu dị ya. Ndị mmadụ na-eji ihe mere mmadụ mụta ife mgbe emeli diskanti na-agago nwa mgbe nke ifa ọ bụzi kịta ịzụta nwaanyị n'akwụkwọ emesizi bịa nụọ ya kịta. Mee ka ị shọọ n'onwe gị ka ị na-azụ, jee mee gị ya if possible ka o si na be gị na-eje ya bụ skuul. Emezina mistake of ịnakọta nnọọ ịkwụbali ụgwọ akwụkwọ, sị gị chelo I'm not ready, ikweta ị na-akwụ ụgwọ ya 1 ya 2 ya 3 ya 4, ịkwụ ụgwọ project, kwụ ụgwọ ife niile, mee yu service. Igbo bụ Igbo ekele m na vidiyo alụgbandị etiketa vidiyo awolu fọrọ akụkụ ebe a. Vidiyo na-ata m vidiyo na-ata mana ọ dị very very serious. Biko ya advice to ụmụ nwoke nwaada ya bụ ebe abụọ Amarachi ụnụ ma onye ọbụla na-emeta komedi ọfụma ọfụma, ọ bụkwa na nwaada ofu nwatakịrị ada Igbo niile ji eme ọnụ. Biko o nwere ihe o kwuru na vidiyo, ọ sị ụmụ nwoke ị na-azụ nwatakịrị na skuul nọ ka ịzụcha ya ka ị nụọ ya n'ibu ifuli efu nwaghị ihe n'ibu nnukwu na-ewu ewu m na biko ọ sị ị na-echa vidiyo okwu ya na-ata m mana bụ okwu bụ eziokwu na n'eke na vidiyo kwuru ihe nwatakịrị ya kwu maka ya bụ okwu. Eji mbe ọbịa nkịta, geenụ ntị ụmụ nwoke niile, geenụ m ntị. Ọ bụrụ na ịbụ nwoke na ị na-akwụrụ nwaanyị ụgwọ akwụkwọ, ya ọ bụrụ na ịbụ nwoke na ụmụ nwata nwaanyị na-azụ na skuul, ị na-azụ n'akwụkwọ with the hope na emesịa na ị anụ the girl, gee m ntị, this video is for you. Nwoke ọbụla na-azụ nwaanyị na skuul with the hope na emesịa na ọ ga-anụ ya mana o mere ego the girl, ọ dị iberibe. Asị m gịnị? Onye iberibe ka ọ bụ. Yes, I said it. Before ịzụ nwaanyị na skuul with the hope na ihe anụ ya na emesịa, kaba alụfụ n'imele ego ya, jee kwụọ ụgwọ isi ya ka ị mara onwunye gị ka ị na-azụ, ka ị hapụ ịkwọcha aka tere ọkụkọ akị n'ụwa kịta nọ n'ime ya adịghị emezikwu dị ya. Ndị mmadụ na-eji ihe mere mmadụ mụta ife mgbe emeli diskanti na-agago nwa mgbe nke ifa ọ bụzi kịta ịzụta nwaanyị n'akwụkwọ emesizi bịa nụọ ya kịta. Mee ka ị shọọ n'onwe gị ka ị na-azụ, jee mee gị ya if possible ka o si na be gị na-eje ya bụ skuul. Emezina mistake of ịnakọta nnọọ ịkwụbali ụgwọ akwụkwọ, sị gị chelo I'm not ready, ikweta ị na-akwụ ụgwọ ya 1 ya 2 ya 3 ya 4, ịkwụ ụgwọ project, kwụ ụgwọ ife niile, mee yu service. Emesizie esi ya hafa ka anyị mee ego, sị gị onwe Frank gbakwado akali Frank ndị a na-etu ude ọcha na-eme isi fa Jericho nọ na skuul fa nwa skuul fa ọ ya nwapụta sị gị na enwe Frank mebe anya ka ife eji ọgwụ jide. So before ụfọdụ nwaanyị bụ akwụkwọ, please achọghịzi m ide anụ ụdị ụka onye pụtara sị gị enwe nwa nzụ na skuul, mana onwe nwa nzụ na skuul, decide this girl gbawa m obi. Because this girl assume the girl from year 1 to final year, all you go lodge, go to laptop, totally all labor na lolo, messages telling this girl, Simba. Put that could be here. Oh my, I like the video until Oblu one nigga came in here. Up give you one like this video. Up shall go to Kangwa. Oblu no one nigga okay. For why all chain no likely no. Western not for me no ge. Only a couple wow for year 1, for year 2, 4, year 3, year 4, year 5. For project, but I need now. Which was in the girl that could to. What is the cooking up on why you like here? Yeah, to the girl or grandma me from why you know. Yeah, to your unia waka. So if you not like clothes, give me one nigga, can you me another person's one day? Name is me and no drum, my name can conscience. Or one a mother but I like Yagi. She put on we and no name me when I follow go out for following car. You take carefully like this person. Happy yeah, you don't have any future with him. You are not seeing any future with him. But in here, just we are saying now, I'm not seeing any future. Just
ọ bụzie na ịgbasizie ya ọ bụzie na ọkachi ntị na-emekwa ịma na nna na ya gbalụgo aka ebe ịkwọga aka pilot nwezi ịma na jos ụmụ ya festimony ọ chọrọ ime another thing bụ ndị nne ya nọ n'ụlọ ewu amụọ n'ogbiri ịmara ya nwa gị nwaanyị alaikilo this boy ịgbachi this guy nkịtị ọ na-awụrụ unu foundation ọ na-erufuru unu ụlọ ọ na-akụchiri unu ụlọ zinc unu mmiri na-eri ọ na-akwụrụ ya ụgwọ akwụkwọ ọ na-egotere gị ihe kpọbalụ gị ihe na shọpụ ịmakwana nwa gị nwaanyị alaikili ya ị asị nwa gị nwaanyị kee maka this guy ka ebumnuche gị ebe this guy nọ wesị gị emụmie ya nkekwa ikọshọn nwa gị nwaanyị ma ọ bụ ebu ya okwu abịa na ije lụọ nwa gị nwaanyị ọrụ ndị otu maka ndị otu na-enye ya nsogbu onye na-emere unu ife niile a ọgwachi ya nkịta mesịzi ọsị ahụ jee lụọ nwa gị nwaanyị ọrụ ndị otu ọ n'igwe the boy si the boy nna kịta anyị ka ya adịbe late biko mekwana ihe nwa m nwaanyị na-ekwu uge n'okwu n'okenye ka ịbụ ụfọdụ ndị nnefu ego like this alụ ha na-ama biribiribiri gbachi na-eri nwa mmadụ ọfisi na ọ n'isi obere this poor boy na-awụ foundation ọ dịghịkwanụ mma ama m na ọ bụrụ nwa gị nwoke ka a na-eme ihe akịda ihe ejele onye ekpere dị n'obodo a ihe ejele ebe ike niile a na-eje eje nwata nwaanyị mere nwa gị nwoke ihe abụ ya ọnụ mana ị na-eme nwa mmadụ ọ dị mma ụfọdụ ndị nna ya nọ n'ụlọ ugbo na-ama n'obere ife ọbụla nwunye gị na ụmụ gị na-eme ihe ekwu okwu ihe ọkwa onye nna okenye father of the house onye eme ka onye akụ eji ọgwụ jide you can caution them onye sikwa ọbụla ya so nwoke ọbụla bifo ịzụọ nwatakịrị nwaanyị na skuulu mee ka ọ marụkwa nne ihe njikwa azụ gị bụ na alaiki go ihe nji ewepụta ihe niile igwe amụ mee bụ na alaiki nga ndị achọrọ m ịnụ gị so aka njem andị kabalụ ji eme ego achọrọ m ịnụ dị akụkọ ọzọ nne ya nkụzi ya na-ekwu nnukwu ya again na another person mekwu dị ya again mejibere akụpụ oge isi kabalụ ji eme ego that girl mee gị ya ka o sibe gị if possible ya sibe gị na-aga skuulu a kịma na onwe gị ka ị na-azụ if possible self to be ime tupu ya ime na ọmụgwa ya bụrụ onye ma bụ onye mbụ na ọbụla afọ ime eje skuulu aka nkụ na kịma na onwe gị ka ị na-azụ ife mmadụ gara iwe ife onye ọzọ ụmụazị wasapụ anya adọkwafa mma nkwa m ihe nji ekwu ya ife ọsụ gị nọ frank mechazie kịta ya na mmiri asị na o nwekwa nụrụ nwoke ya na ya na-eme bifo ibe bịa akụba ka ndị mmiri na-egbu ya akụba ka ndị otu na-enye nsogbu so biko nụ alaikọrọ m ya bụ complain a complain godati na-elo ụmụ nwoke biko ụwa kịta abụọzi asịkwa m na ịzụ mmadụ na skuulu adịrọ mma ghọtakwanụ m kụ nghọta ihe na-ekwu ọfụma ịzụ mmadụ na skuulu dị mma nyelụ mmadụ aka kwụọ school fees dị mma mana my own bụ ịzụ mmadụ with the intention na-emesịa na ịchọrọ ịnụ ya ịzụ nwata nwaanyị ịchọrọ ịnụ na skuulu without commitment ekworo ụgwọ isi ya ịchọkwa ịnụ ya just na-akwụfizi ọ dịka ijos na-ekwere ka nkwụ okwu too much I'm telling you eziokwu the thing dị annoying so please ụmụ nwaanyị nwee conscience ọ bụrụ na ịlaikili ya elizina egi ya ọ bụrụ na ịlaikili ya gwa ya hoo ha mekwu ihe ọzọ nweta another person na-ele ego one innocent boy nwere bel aja ya n'isi ma jee ọ bụkwa nke amụ iji m n'aka na-enecha na vidio biko ebe ọmụ na-enecha vidio anyị tiela anyị akara akwụkwọ biko afa peji ya bụkwa na Facebook bụ Marachi, Instagram Marachi, TikTok Ada Igbo niile na ya afọkwa ihe afọkwa n'okpuru ya Marachi biko ebe onye na-anọ biko onwe ka esi folo ya unu efolo ya chọbụ ya biko nka na vidio ya na-agba eziokwu mana ya bụ okwukwa na-ata ma ọ na-emegasịcha ihe onyonyo dị aṅa na-atọcha mbụkwa ihe ndị oyibo na-akpọkwa kọmedi Igbo ndị ọma njem ọnụ ga-enwenụ mgbe ọzọ.